mana ọ bụ oke ite chikere. Oke ite bụ nnukwu ihe ka ọ bụ. Oke ite bụ ihe na-enye ego. Oke ite na-agbọ ihe ego n'anyanwụ. Ọ na-eri aja mbọsị eke. Ya bụ eke ahụ bụ ya bụ oke ụbọchị n'ụbọchị niile nwere n'ụwa ndị ya bụ eke bụ mbọsị ọwụwa anyanwụ ji eri aja dịka n'ụbọchị taa anyị nọ na taa bụ orie mana oke ite bụ mbọsị eke ka o ji eri aja. Wee na-agwa na ihe ahụ bụ oke ite bụ ihe a na-akpọ onye mara mee maka na ọ bụ ihe ịrụrụ ka a eji wee kwụrụ ụgwọ dịka ọrụ. Oke ite bụ ihe na-enyere ụmụaka aka ka ha nwee ego. Mana o nwere ndị si na oke ite na-ana nwa. Onye kwuru ya mami, onye kwuru ya ada ya eziokwu ka onye ahụ gwara maka ihe o jiri wee gwa gị eziokwu. Ihe ọbụla rere mmadụ ahụ ọkụ, ihe ọbụla were mmadụ isi, ọ dị ya mma na ndụ mmadụ. Ihe a na-akpọkwa n'oke ite a ka m na-ekwu okwu ya. Oke ite bụ ntu ahụ isiri wee kwu ya ewesị gị maka na mmadụ anaghị agba ego mana ịnaghị nwa ahụ ya anaghị ụbụ ihe ijiri wee bibe ya bụ oke ite ka ọ ya eji wee naghị ihe ị chọrọ. O nwere ndị ji nkịta egbu ite, o nwere ndị ji ebili egbu ite, o nwere ndị na-eni ehi na ndụ. Ihe niile abụ ego ka a na-achọ mana nke a efere a na-abụ oke ite juru oyi afịa bụ oke ite juru oyi. Ọ daa na nwa ọ daa awụ isi ọ daele ahụ ọkụ kama ọ ya emeghị ọgaranya ma meghị ihe ị chọrọ ebunu. Oke ite a o nwere mgbe ya bụ oru emebie ya si na ya enyenwazi ya onye nsogbu. O nwere mgbe ya eme oruo emebie ya mana ihe m nwere ike ịgwa unu bụ ndị Igbo onye gburu oke ite ekwesịghị ka ihe ọbụla n'ahụ ya na ọ bụ nke a na-ewepụ mmadụ ụbụrụ ya ha na-ekwu ọ bụrụ ya ji aka ya mee onwe ya uche ya niile ya adị n'ihe ejiri wee gbunye ya bụ ite ahụ. Ihe mere na biya ọ sị na ya bụ oke ite na ọ bụ mgbe ahụ ị na-egbu ya bụ oke ite bụ ihe ahụ ị kwuru ka ọ ya echere gị. Isi adịghị ya na-enye ya nkịta every month a ruo ma inyeghị ya nkịta ọ chọbakwa ihe o jiri bụrụ oke ite n'ọbụ ite na-anụ ọkụ ka ọ bụ. Oke ite a na-ekwu okwu ọsọ ndị na-eme yahoo ndị na-apị ihe ọpị na-eme ka ndị biznes na-emekwana ya. Biznes ihe ọbụla ị na-eme n'ụwa ma onye na-ata amụsụ na vileji bụ agadi nwoke sef ọchọ igbu oke ite ogbuo oke ite eji ata amụsụ agbọọ ya ogboma. Nke a nwere nke a na-akpọ olu mmiri ọsọ nwaanyị na-arụ olu mmiri ka ọsọ nwoke na-arụ olu mmiri. Nwoke na-arụ ọrụ mmiri, nwaanyị na-arụ ọrụ mmiri, nwata na-arụkwa ọrụ mmiri. Na mmiri ahụ bụ ndị ngị na ha soro wee bịa ụwa ịhapụrụ. Ọ ndị ngị na ha soro wee bịa ụwa ndị ngị na ha nọ n'ụgbọ wee nyara ụgbọ wee bịa n'ime ụwa ịhapụzie ha ha izie ngị je eweta ihe bịa ijezie ebe ahụ ịhapụzie ha ha na-echezi gị ebe ahụ ha chebezie ma ha afọ ha etibere gị ihe a na-akpọ ọkpọkọrọda ahụ ha na-etinyeziri ego ya emekwa ka ije rụọ ọrụ ihe ọha biko ha buru ụgbọ ha na pa ya bụ ọrụ mmiri ahụ na mmadụ amụ ihe bụ ọrụ. Ọnwa ndị na-ekwesị na ọ na-adị mma nwaanyị ewe ọjị mana ọ nwere nwa dibịa nwaanyị mfụ nwaanyị na-awụ ọjị nke esi ka emezi nwaanyị ji awụ ọjị. Nwaanyị ada ekwesịghị ịwa ọjị mana ihe mere nwaanyị ji awụ ọjị bụ oke ịwa anya nke dị n'etiti nwaanyị na nwoke. Ha bụ ndị na-awa anya and anya ahụ efuru ha na-awa bụ ụmụ nwaanyị ọsọ ụfọdụ ahụ nwaanyị ọbụla efuru wara ọjị ijekwara na be dị ifu na ọ na-ana di ọ sịghị na ya eme na ihe nwoke ya eme na nwaanyị ya emekwu ya o wee butere ha okwu na ọjị ebe ihe edebere mgbara ya onye nwa na-awa ọjị ya jee tụ ụtọ ọjị ebe ọ dara ka efu ya ma ọ bụrụ na ọmụ ihe a na-ekwu ma ọ bụ origoro elu ọjị na ahụ otu ya o rubegharịa ịwa ọjị n'ọnụ ọnwa ya nwa bụ nna nwa ahụ bụ ndị si na ha karịrị nwoke adị nwaanyị ọbụla efuru wara ọjị n'ime onwe ya ijekwa n'ime onwe ya ife ihe ahụ mere o jiri wee waa anya bụ ọjị ya na ọjị ahụ ọ gwara na-enye ya nsogbu n'ime ndụ ya.
oke abịa n'afa o nwere nke a na-akpọ ugiri nwe nke a na-akpọ ịta nwe nke a na-akpọ ugiri iche iche ka nsọpụasị ihe dị ka afa ha na-ekwu enwere ugiri enwere ekpuru enwere ịta mma gbaghị nke bụ eziokwu ugiri ahụ efuru a na-ekwu ihe ahụ ọ na-ekwukwa eziokwu mana ndị ahụ bụ ndị kpọrọ onwe ha ụmụ dibịa ndị na-agha ugiri ahụ ọha nwere ihe na-asị asị maka ihe a ji asị asị ahụ bụ na ugiri ahụ okwu na-abụ ha aghaghị okwu ịnọ ha ya akọwa ya n'ihi na gịnị mere na ha na-ebu ụzọ were eche ego ha ga-eji wee ri garị n'ụbọchị wee mee ka iwe wobe ndị mmụọ ewesịghị na afa na-asị asị afa ada asị asị afa na-ekwu eziokwu onye na-agba afa na-asị asị ya bụ ugiri ahụ a na-agbaghị ihe ọ ya agbaghị ugwu eziokwu dịka ịmụ atụ ugbu a wee gbagide ugiri wee sịghị ndị weta ihe dịka akwụ ọbụla bụ anụ nwere ụkwụ na-anọ ọ dịwazikwa onye na-agbanya bụ ihe na-agbanya bụ afa ka ọ dịrị ịgwa ha n'ọba ehi maọbụ n'ọba ewu ibi na isikpa na ngwere maọbụ awọ ha nchaba akwụ ọbụla maka ụkwụ na-anọ ka onye agwụ na-eme agwụ na-enye nsogbu na agwụ na ya nsogbu mara ya nwa achịkwa n'ime ya bụ agwọcha ije ọrụ oyibo o nwere ya o mere a na-agbanarị Chukwu n'ọsọ onye agwụ na-eme nye nsogbu wee bụrụ na agwụ na-enye gị nsogbu taa i wee chọpụta na agwụ mgbe ahụ ị chọpụtara ya wee gbaba ọsọ mgbe aka ya bụ agwụ ya egbu maka na agwụ bụ ihe nwere ike ịkpara mmadụ kpawu ya n'ọkụ a na-agbụ ya ọ bụrụ ihe o mere onwe ya so na onye ọbụla ọ dịrị mma ịnụ n'ọba agwụ ije rụọ agwụ ma arụtara ya ma arụghị ya wọnsị ịrụghị anụ ya agwụ bụ agwụ ma ọ bụ dibịa elu ma ọ bụ dibịa na-erụ ya akpọọ ya agwụ ịkpọ ya ọya bụ mmadụ ịmachi ọ sịghị na ịmụra chi ga-amụrụ agụ ya bụ agwụ ọrụ mmiri a na-ekwu okwu ya ọmọs nọ 80k or 100k ka ijara ọrụ mmiri nwere normal amount ijara ọrụ mmiri iche ọrụ mmiri enwa price bụ 1 bottle of coke ihe inyere ndị ihe ahụ efuru inyere ndị otu iwere fanta iwere coke iwere granọt na ọnụ ada ajụ ọba ọrụ mmụọ enwe afa onye kaara onye ahụ ihe ahụ o jee gote ya mana ịkpọba afa ego ịmara na ị na-enye onwe gị nsogbu maka inye onwe gị nsogbu n'afọ ego ahụ ị na-agbụ eziokwu na onye na-arụ nri na-eri onye na-arụ ọrụ ya eri nri mana problem ha nweziri bụ na ọ bụ ịgba afọ ego ahụ na-ebute ọ bụ onye enwezi 100,000 na onye ejezi ịrụ ọrụ mmiri ọrụ mmiri ebe ịkpa ihe aja ihe ọnụ na-eri ịkpara aja ihe ọnụ na-eri iwepụ ọrụ ndị mmiri ọ bụ na ọ bụ ewu ahụ ị na-egwu ọ gị na-eri ya ọbara ka awa chọrọ ịgharụ ọrụ mmiri na-ejighị ewu ịgharụ ọrụ mmiri na-ejighị ọkụkụ ịgharụ ọrụ mmiri wute ofu mkpụrụ akwa ọkụkụ ahụ iji were arụ ya ihe ọ na-egosi gị bụ na ngụ abụ onye wetara kọmpliti ọkụkụ ya anyụbeghị nsị maka na ụkwụ ya na isi ya na-eko ya dị n'ime ya bụ akwa ịrụọ ya bụ ọrụ a wee kwubie okwu na oke na ọrụ gị ihe ji wee ma na ọ na-arụ ọrụ ugbo gịnwa na onwe gị ịgba ndị mmiri ọ bụrụ na ha ịchọọ ofu ihe jide aka ha mere gị ihe dị ntu a n'ọba ekele ka ya na-enye ha ndị mmiri a na-egbu mmadụ ọ bụ ahịhịa ọjọọ n'ọbụ ebe ahụ ka ihe niile dị gold silva ihe niile bụ na mmiri akụ ego ahụ efere anyị na-eri bụ paraba ebe ahụ ka ọ sikwa apart from nwoke ite asị nọ na-enye ego nwe ọrụ ọzọ ya mmadụ onyekwu ego maka asị nkịta na nwa so ọrụ ya arụ ya enyeghị ego ka nkụ enwere ya na-akpa awele bụ nke na chi gị dị mma ịsachapụ akara aka gị atụtụ mee ka ịdị mma chifọ n'ụtụtụ ya bụ ihe ndị Hausa na-eme ọkụ 12 o'clock ha eburu ketulu jesaba ụkwụ na aka njọ niile nke ha mere mbọsị ahụ n'ụtụtụ ahụ apụọla ebidokwa ọzọ ya bụ abụrụchọ na efuru ha na-ekwu so na a na-arụ ihe ya arụba were ya emere gị eburu mmadụ ọka nkụ
wite akwụkwọ nsọ sefu ị na-eje ụka na-ejesi ụka ike na-ekpe ekpere ma dị chọọ na ngịwa na onwe gị na awere gị ahụ n'ọrụ and awere ahụ bụ ihe a na-akpọ ọgwụ ahịa mana ofu ihe na-agwa gị bụ na onye ya enwekwaghị ngwa ahịa ya agwọ ọgwụ ahịa and onye ọbụla rụrụ awere ya na-eme onye ọbụla sef ma onye ala ma onye isi dị mma maka na ndị ala bụ ndị yi ebu ụzọ fụ ndị de ya abaghị n'ihe ka iyi ebu ụzọ fụ eju na beghị wee ma na ya bụ awere n'ọrụ ọ bụ na chọpụ gụ efu ndị ala ka a bịa na-adọ ngwa ahịa gị akasị achụna ya achụ apịa na ya ịtarị na ihe ịrụrụ na ihe ahụ oke nsogbu ka maka ndị ji mmadụ ụgwọ si na ha ya akwụ ya onye ji mmadụ ụgwọ si na ya akwụ ya na ebe ahụ ka odudu garịga na-eje ụgwọ mgba na mmụọ na-agba ụgwọ ebe a na ya azụ ya ya bụ eke na ogwurugwu ndị dọ 2 million ihe ọ chọọ bụ ịhụ ebe eji ụgwọ ka ya jee gbagba ụgwọ ihe ọ chọọ bụ eji ịkwụ ụgwọ ọ na-agba ụgwọ mmụọ eji agba ụgwọ nwanne gị ụgwọ owó ga ya na-eji ya ụgwọ wee hapụ ịkwụ ya ụgwọ ahụ o wee megide ihe wee bịa na be mmụọ bụ bifo isi imo nke n'ihe ala lokal gọọmenti onye ọkịja ụmụ ohi ọkịja na vileji a na-akpọ ụmụ egberi o wee jegide wee bịa na be gị inye ya ego ya wee kpọọ gị na fonu doo onye m ego i wee jụ na ihe enye ya bụ ego o megide wee were ụkwụ ya bịa na be ma ọ ga-afa m bụ kọmuniti mosu ya datị ndị obodo unu niile ya kwụ ụgwọ ahụ mana ịnụpụ isi mana ọkụ ahịa ebe akwa na be maka iji ya bụ ụgwọ eziokwu onye iji ụgwọ ma ịma ma o nweziri ego ọzọ chọrọ ka o gbuo onwe ya ji nwụọ yara mọdala ogbu mmadụ ada ya acha ya n'ụwa Jehova nkụzi niile nke ndị ha acha ya oke nsogbu adịa ka o si na-adị na o nwere akara eji ihe nweta gị ma achọ ịkpọ gị na fon ọ bụrụ na ị chọrọ ịkpọ m na fon ịkpọ m mma azakpago mana enwe signboard afamụbụ onye mara ụlọ mara onye ọ bụ mụ abụọ Hamadike 1 na Benny ọ bụkwa